A very quick one. Actually, Akanachi State, Imo, His Excellency Hope Uzodimma, maka Enyante n'okwu anyị kwuru ebe a nakwa na nchọpụta na ihe nyocha anyị melụ bụ nke na-egosi kpọmkwem na ụfọdụ ndị commercial vehicles ndị a nwere tinted glasses na-eji eme mpụ dị iche iche. We called upon the governor of Imo State and also the government of Imo State, and especially the SA on monitoring and implementation to look into that matter because of first-hand information I gathered myself. I put it out there. Some people were ikeneche na nso kwada government Imo State mana nso kwada Hope Uzodimma na agba war. Lie. Mona governor ada agba war. Nso kwawo okutere onye ojirile oihe nhu nkere mama aka nwekwanụ nkere njọma aka but unfortunately o nwere ike gịnwa na onwe gị nwere ike like ihe otu shiri kwuo ye probably because o metụtara gị kpọma nọ nso kwa onye ọjọọ sima nọ nso kwa hatred government nọ nso kwa hatred Hope onye m hate. I'm a child of God. I don't hate anybody. I am only a man that stands by the truth and the truth alone. So I want to commend the governor. I must commend him. Governor Hope Uzodimma kaginwaka 72 hours. Kenye rende nime wo commercial drivers nwere tinted glasses. Ma siye na suye. Ma keke bus suye. Ma keda here taxi suye. Ma this Hummer bus suye. Ihe ọwụla commercial bus n'Imo State. When a tinted glass is not only keke bus because the mother say handy keke bus but anything commercial driving, yes, you will see what of the private or one age private yes. When I will tinted with private with tinted get permit. So we want to commend the government of Imo State. 72 hours commercial vehicle tinted 72 hours. Obidole kambo nya na mgbede nya self. So the 72 hours have started counting. So emara ni nwere tinted glass iji ebu ndị njem ga wetuo ye osokwa ya wuru company fitted, osokwa ya wuru industry fitted, ihe osokwa ya wuru fitted ga wetuo ye. That is a wonderful step towards securing lives of Imolites. And I know my governor now ya biko ihụna ọhịa ndị niile anyị na-akpọ aha ọhịa ndị obinze ọhịa nọ n'ihi agba ọhịa nọ na nekede ọhịa ọfọrọla ọhịa okolochi ọhịa orogwe ọhịa obibi ezena ọhịa ngọkpaala biko chete ihe ọkụ ọwụrụ ilodu fuel na tanka chilodu fuel na tanka tee ga ọhịa ndị ọkụ ka ime ọhịa ghere oghe. That is the next step, sir. I am suggesting shetega every thick forest enwere n'Imo State shete ya gene tee ya ọkụ kenere ha ya mara na ọ gbara bi n'ime yo ọhịa m kra ọhịa ọbụla akpịrị ọkụ ore ha mara na ọ gbara bi ime mana ọhịa niile ndị a niile na ya nọ eme mkpamkpa eme organ harvesting agụrụ shi mkpụrụ obi ndị mmadụ agụrụ meji ndị mmadụ agụrụ liver agụrụ kidney biko shete ọhịa niile nọ n'Imo State ọkụ arịrịọ ka anyị na-arịọ ka a na-akpa ya ọkụ ka anyị na-enwe forest guards. So thank you again, Your Excellency Governor Hope Uzodimma, for hearkening to our suggestion and also giving these people 72 hours to remove every tinted glass ha nwere na their commercial vehicle. Ị na-emekpa anyị agịrị mma imene the governor imene jishike ka ikukuru ugbulaka ọhịa niile anyị kpọrọ aha ebe ndị na-anọ eme mkpamkpa na-akpa ndị a na-akpa n'Imo State buko shekpecha ha ọkụ ya ree nke ọbụla na-ere hụ anyị amara na agbara ike bi n'ime ihe. Thank you very much, and thank you very much SA on monitoring and implementation. Thank you Imo State government. Long live Imo State, long live ndị Imo, long live ala Igbo mmanụ ya Imo ikwenu ya ndewonu. Just a quick video. Ndụmọdụ a bụ maka fans m. Ịma ị na-efolo m. Onye rụọ ọrụ ya ọrụ.
ọ bụrụ kapịnta rụọrụ ya ọrụ na site ma ọ kpụọla blọk kaba arụ ka i were ego onye anyị were ego onye ali ya ekwena ka ego mmadụ dị n'ego yi maka onwe ndị bi na bịa ụwa si na ego fama ntụ ego mmadụ dịka mmụnwa nkịta ego mmadụ amali nwe ego m na free ya bifo ụwa mbọ m ana nwere onye mmadụ na-eri ego m na free for example na ịbịa kwe nkwa n'iru alụsị nke a dị iche ekwekwa ya na ịma nara free so nwaanyị ji agwa gị fo nọmba nna gosi ma yara nọmba ịnweta ya nara ndị wayo etu na ọmụgwụ gekwa m ntị. You are speaking with Honorable Chimaren Tony Papa, a counselor in Oshimele South, and also a spiritualist, a chief priest of Iyeji and Chabu. I'm a chief priest. I'm a foreigner about Dibia, chief priest Dibia. So what you try and do to make your life useful, avoid any mother you avoid you make them mother. Avoid you will on the mother, but man never on the mother no one. What okay them because you destroy God destiny mother. What okay them adakari will efi mo ebono mo ewu mo ọkụkọ wee chụọ nke ma na ihe eli emekwana ya maka ife mana n'ime n'ụwa anụ ga na lụgwọ ọrịa o mere n'izu o mee n'ọnwa o mere n'ọnwa o mee n'arọ mana ọ ya bịala ịgwa skama so ife mana niile na-eme si ịsa n'anya mara amalụ na ọ bụ na mkpanarị njọ ime ụmụ ya akwụ ọbụla ụgwọ ụmụ ya akwụ ọbụla ụgwọ ya bụ ndụmọdụ nwe inye yi ya deba chukwu ụzọba unu fọm unu na-eme ndị fans m ọ ya agazila unu mụọ nwa ụmụ unu ya aka nka unu ya akakwa nka ụmụ unu azụọ unu enwefu nwa ya na ịma nnere nwa ya na your piece of land maka na esi na ife imeta ama mmetụ nwa ya maka na onye ime ife ọjọọ bụ nwa mmadụ ọ ya emetụ nwa ya so zeelu njọ emegidekwana ife n'ụwa anụ maka isi nke imebie nke mmadụ ka nke e wee dị mma. Don't destroy one's own so that your own will be good. Onye na-anọ na gbochi ịmagharị na ọfịa afọla agụ. This is my real phone number. Efia maka na ikpuru isi daba ụmụazị ya n'aka ekwo oyi akpọkwana m ebekwanalụ m akwa weli nnọọ nwayọọ mụọ nchi afọ nọmba ọfụma ka idebi ya gbasara na-eche ebe kpọọ m ịbịa afụ m anya ọ bụrụ m ọsọ na ihe agwọ ọgwụ anya fụgoro nke bụ anya na ọ bụrụ na mmanya nkwụ ka m nwenye wee chere ya ọjị were so na m lụọ ata m elu ju nlụcha aja unu dị onye unu ju n'ọba ọ ka ndị gboo si eme ya baala unu